Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Cheta n'ebe anyị kwụsịrị bụ mgbe Ọjịugo chọrọ ka o kunyetụ ụmụ odibo Akụbụzọ osikapa, ma Akụbụzọ jụrụ ajụ sị ya na ụmụ odibo ya siri osikapa ha ga-eri n'abalị ahụ. Mgbe Ọjịugo hụrụ na obu anụ adịghị ya, o buru nri ya laa n'oke ihere na iwe. Isi ewere o nwere bụ na chi ejiela, ọ dịghị onye hụrụ ya ka ọ na-ala. Nwanne ya nwaanyị buteere ya nri ahụ n'ụlọ hedịmasta lọghachiri azụ ozugbo. Ya mere, ọ maghị ihere dịịrị Ọjịugo. Ma ụmụ odibo Akụbụzọ, Chinedu, Nwanna na Ụzọma matara ihe dum mere. Ha tara aka n'ọnụ, obi adịghị ha mma n'ihi na nna ha ukwu kponyere ha aja na garị site n'ịjụfu nri a kwọrọ aka sie. Ọ bụrụ na ha nwere ohere, ha ka aga na nzuzo naratụ Ọjịugo osikapa rie dịka Gehazi naara Naaman ihe onyinye ụfọdụ n'aghụghọ n'aha Elisha onye amụma. Ka izuụka ole na ole gasịrị, onye nkụzi nwaanyị nke ọzọ a na-akpọ Okwunna gbakwara mbọ inweta ihu ọma n'aka hedịmasta, ma ọ maghị na udele bụrụ anụ oriri, na ndị mbụ akaala iri ya. Ọ maghị na Ọjịugo agaala dawaa ukwu. Ebe Ọjịugo bụ asa na mma jere daa ada ihere. Ọ bụ Okwunna ga-ebute egbe n'ikpo ahịhịa. N'ezie, ihe nyịrị Ọjịugo nyịrị nwaanyị. Ọhịa ogwu mara ọkụkọ, mmadụ agaghị aba na ya. Ka anyị lee anya hụ otu Okwunna siri gaa n'ụlọ Akụbụzọ ibugara ya onyinye ịnata ya ihu ọma. Ọ zụtara anụ, azụ gbamgbam, bụreedị, yabasị, tomato na ngwongwo na ngwongwo ndị ọkamara esi nri ji esi nri ụtọ. O hiri asaa n'anya ghee mmanụ mmanụ maka iji ata bụreedị ahụ. Mgbe o mesịrị, o kunyere ya bụ mmanụ oghighe n'efere nkwuchi kujuo ya anụ na azụ wee buru wee tinye isi na be Akụbụzọ bụ hedịmasta. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe merenụ. Ndewo, ka o mesịa.